ọ bụrụ na iro na asị a na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi mara na onweghị onye mebiri be mmadụ be ya na-adị na mma. Onye gburu nwanne ya abụrụ odegwu. Gbue dike mbọsị ọgụ unu achọwa dike. Nwanne hapụ n'aka n'ịkụ mmadụ atụ ele, ịkọ mmadụ nsị, ịkọ mmadụ ekere mgbawa isi, inye mmadụ eke afọ, ime mmadụ ọkpa abachu. Kedu ihe nwanne gị mere gị ọ ga-abụ ọ na-arụ unu ije nyere ya ọgwụ ebe ọ na-arụ unu maọbụ ebe ọ na-azụ ahịa, o nwekwo n'uru dị n'isi azụ. Ọtụtụ ndị gboo kere aja ike tata nwanne negodi ngwuru ha na ọ bụrụ na dike anani ike ngwuru ha abụọ ọchịchị. O nwekwo n'ihe afata na eze na-eju afọ. Nwanne m mara na onye ọ gaziere n'elu ụwa ọkwanụ nya nwe mba. Mbọsị onye tetere ụlọ ụtụtụ mbọsị ahụ ka chi ya bọọlụ ya. Ị makwara onye nwere ike ịnopụrụ gị ọnọkọ nkụ na ụna nka. Nwanne nka ngwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ na gị na nwanne gị na-ese okwu, ọ bụrụ ọnyanwa kpatara ijeji wee jewere ya aja ije jee gwụọ ọgwụ ka igbufue ya, echi dịkwa ime. O nwekwa onye ma ihe echi ga-abụ. Enwekwara ike ọ bụrụ onye na-ata na-abụ gị n'obi, ị na-ata na-abụ ya n'anya, temechaa na ikpete maazụ ọ bụrụ ụmụ ya ga-akwalite ngwuru gị. Uwe ebika anaghị awụ m ụwa amacha. Nwata amata na amaka m ihe na mba bụ ihe nzuzu na mba ọzọ. Ụmụnne m ndị Igbo, ka anyị dị n'udo, ka anyị wepụ n'aka n'ọtụtụ ihe ọjọọ anyị na-eme. Hapụ n'izu ori, hapụ n'ịgba ama ụgha, hapụ n'ịkpa nkata imegide mmadụ ibe gị. Ụwa a ga-abatakwa n'onye ọbụla. Ọ bụrụ na anyị mee ngwa ngwa, anyị ga-emegharịkwa n'ọdachi. Ụmụnne m, amara m ihe iche maka okwu a, mana ama na o nwere ntị na-alụrụ okwu mmụọ. Ọ ga-abara gị barazikwara m. Ndewo. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazị UC. Asị m na ọ bụrụ na ọnwụ egbugo ji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Daalụ.